Na otu n'ime mbọ a na-agba iji wee nye aka kwalite ịhụ na enwere ndị mmadụ ga-ezu nke ọma na ngalaba ahụike ka gọọmenti Anambra steeti ji nnọọ wee nweta nkwado maka iguzobe ụlọ ahụike College of Nursing and Midwifery na mpaghara Ekwulọbịa n'okpuru ime obodo Agwata. Kọmishọna okwu gbasara ahụike dị n'aka na steeti a Dr. Afam Obidike bụ ya kwupụtara nke a na-agba nke mbụ n'ọgbakọ achịkọbara nke gbadoro ụkwụ n'ụlọ ọrụ ndị ọrụ ahụike nke ya bụ ụlọ ọrụ steeti a okwu gbasara ahụike dị n'aka chịkọbara na njikọ aka otu na-ahụ maka okwu gbasara ahụike na mpaghara mba ụwa bụ WHO. Kachibụzọ Okoye kọtọpụrụ gị akụkọ a. Mgbe ọ na-ekwu okwu n'oge ya bụ mmemme nke nwere ụlọ ụbọchị abụọ ka dọkịta Obidike kenere ndị ahụ na-enyere gọọmenti aka ịlụ ọrụ na steeti a, ọ kachasị otu mba ụwa na-ahụ maka ahụike maka nkwado ha na-enye gọọmenti Anambra n'inweta ahụike bụ ịgba na steeti a. Ya bụ onye kọmishọna kọwara na ihe kpatara eji guzobe ya bụ ọgbakọ bụ iji wee tụlee ihe ụlọ ọrụ ahụ megoro n'oge gara aga ya na ndị ahụ nwa bekee kpọrọ development partners nene ebe ha mere ọfụma na ebe ha emechaghị ọfụma iji nwee ike nwee sonye na amụma gọọmenti tụpụtara iji lụọ ọrụ n'afọ 2024 n'ebe metụtara ọnọdụ ahụike. Dọkịta Obidike kọwara na gọọmenti chọrọ iwube ya bụ ụlọ akwụkwọ nke a na-azụ ndị ọrụ nọọsụ ka e nwee ike wee zụpụta ndị ọrụ nọọsụ isi na-arụ ọkụ ma bụrụkwa ndị ga-ezu oke iji welite ọnọdụ ndị ọrụ ahụike nọ na steeti a ma kọwaa na ya bụ ụlọ akwụkwọ bụ nke a ga-atọ ntọala ya n'ọnwa 14 na-abịa abịa. Onye ji ọkwa ọda akwụkwọ kpụtọrọkpụ n'ụlọ ọrụ ahụ bụ dọkịta Obegeluchebo kenekwara ndị na-enyere gọọmenti aka ịlụ ọrụ nke akpọrọ development partners ma gwa ihe niile bịara ya bụ ọgbakọ ka ha jiri ihe ha mụtara na ya bụ ọgbakọ kpọrọ ihe ka ọ nwee banye na ebumnobi ọchịchị gọvanọ Chukwuma Soludo n'ebe ọ metụtara ọnọdụ ahụike. Na mbụri n'ozi ekele ya ka onye ji ọkwa koọdinetọ nke ụlọ ọrụ WHO na steeti a bụ dọkịta Bonus Mohammed kenere gọvanọ Soludo maka inwepụta atụmatụ bụ ịgba nke na-enyere ha aka ịlụ ọrụ na steeti a ma mee ka o doo anya na ya bụ otu mba ụwa na-ahụ maka ahụike edebego $100 iji kwado steeti a na afọ 2024. Onye dairektọ na-ahụ maka mgbazi inyocha nakwa ịkụkọta ihe na ya bụ ụlọ ọrụ bụ Oriakụ Edith Nwachukwu kọwara ihe niile enwere ike ịma na ya bụ ọgbakọ ebe onye nnukwu ọdakawo nke Anambra State Primary Health Care Development Agency Oriakụ Chisom Uchem nyekwere nkụzi n'ebe ọ metụtara ya bụ inweta ahụike bụ ịgba site na atụmatụ nke akpọrọ Basic Healthcare Provision Fund n'agha bekee. Ụlọ ọrụ Family Health International FHI 360, United Nations Development Program, UNDP na ndị ọzọ bụ ndị zitere ozi n'oge emere ya bụ mmemme. Onye dairektọ na-ahụ maka ọrịa na-emetụta ndị mmadụ na steeti a bụ dọkịta Afama na-eme na dairektọ na-akwụkwọ maka ihe eji alụ ọrụ n'ụlọ ọgwụ bụ dọkịta Ugochukwu Chuwulobelu tinyere imelikiti ndị ọzọ bụ ndị nọ oge emere ya bụ mmemme. Site n'Ọka, aha m bụ Chibụzọ Okoye maka akụkọ ụwa ABS.